Ada
Chief, I can hear you. Okay. Thank you.
ihe ahike ime ya ọchọrọ ịda ice gbatulata n'egwu ime ya ọchọrọ ịda mana o nwere moto nọchiri ụzọ nọmba moto ahụ RSH 151CG Abuja nọmba biko anyị na-ayọ ọ bụrụ nke iwu ya bụ moto ka ị nyere anyị aka bịa buga anya biko anyị na-ayọ ayọ ịbịa shift moto yi ka dị ime ya ike na biko ayọ ka anyị na-ayọ nke iwu nọmba moto RSH 151CG Abuja nọmba Highlander ka ọ bụ inyere anyị aka